ndị ma na-ege m ntị ekenekwa m unu nke onye chi ya gazieli ya. O nwere okwu a na-abọghasịkwa ndụkwa n'obi ya. O nwego okwu dịle Fada Nwebe na Alusi egwu anaghị abọghasị okwu anụnwa na anaghị abọghasị okwu edukwa m n'okwu ya ebiela aka na-abọghasị ya na-agbọghị anya ha na-abọla ozu apụtago echegidego Alusi egwu ka o withdraw statement okwu maka Fada Joy Nwebe mana ọ chọghị ikwu okwu na ya. Ana enyela ndị ụka wee pụta wee sị na Alusi egwu ya withdraw statement niile ahụ okwucha maka Fada Joy Nwebe maka na ka ọ ma nke a na ọmaha ọzọ na oche gị ache ya na ọ pụta ọ na-emepesi ọnụ na soshal midia na-akọ ihe na nweghị isi nke dị ya mma pụta okwu nke dị ya mma obodo n'otegwe aka ọfụ nya bụ ihe mana ọ sị ka ọ gbagodo nkịtị ka ọ ma na nyawụdị mkpa ọ ya adụ onwe ya ọdụ mana ọ na-ega ya fụ na nyawụdị mkpa adụghị onwe ya ọdụ nyanwa na o ji wee gbapụta wesikwanụ ka ọ bịa kwuo ya ka ụwa bụrụli ya onye akaebe maka na Alusi egwu na-ewezi ka onye nwere ya ama o wee na-adọkwa Akwa Okuko aka na ntị wee na-asị ya Akwa Okuko kpọọ nkịta gị na chen maka na na-ewepụ aka na Catholic Church mana ọ bụrụkwa na o wepụ aka na Catholic Church ihe Catholic Church dị n'ihe nzuzo dị na Catholic Church karịkwala ya n'ọnwekwa ike ikwu maka ndị pastọ ndị ọzọ ṅa ndị ọzọ na-abịa na nke ha abịa efichalụ ndị ọzọ na-abịa na nke ha abịa efichalụ n'onwe mmụọ na ha eli ọbara ịghọtago. Unu ya afụ vidiyo ahụ unu ofu ebe ya bụ nwoke na-adọkwa Alusi egwu aka na ntị na-agwụ ya sị nna wepụ aka enwe n'ofe tupu ọ gha aka mmadụ ngwa dobili ya unu onyinyo ya onye a n'ebe a ka m na-agwa okwu ya ọ sị na ọ bụ dibe onye abụrụ dibe ọ sị na onye sendịrị Fada Joy Nwebe 25 demons 25 demons epeka na a reverend fada ndị be anyị na-ahịa etinye ihe ọnụ a reverend fada ndị Igbo ka na ebe anyị na-aga na-egbu Oke Ite na-eme advertise Oke Ite debara gbuo unu bidozie ọnụ bụ ọgbaraọfụ ọbazie dibe na-emezi a na-egbu ya na-echi ya na Facebook. Fada wee kwube ihe ya agwa abụọ na ya ị naghị emechi ọnụ isi na ihe sendịrị 25 demons ịma ọnụ na agha adịghị aghọta ihe a na-ekwu ịma some people adịghị aghọta onye rụ ha na-agwụ mara ka o si eje na mmiri were ọjị na nzu na ndị otu ekpọkọ ndị mmiri ndị aka ete na-abịara m ndị eze nwaanyị na-abịara m ife ile onye mara gị niile gbasara spiritual ịma na Catholic bụ spiritual church no ịma people adịghị aghọta o Catholic bụkwa spiritual church o eziokwu m na-agwa gị ịma na ụfọdụ ama dị reason ndị Catholic ji emere n'afa nna na nwa na mmụọ nsọ ebe a ka soul nọ ebe a bụ third eye mmadụ this is your third eye ndị nọ into spiritual aghọta ihe na-ekwu aka ekpe gị bụ ike nga gị n'ọnya ka ọ na-eme n'afa nna na nwa na mmụọ nsọ ọbata ike nke aka is a spiritual sign for a positive energy, not for a negative energy. Catholic is a spiritual church. They don't believe in negativity. Incense in the dibe na amu ichana Catholic aha amu incense na onya ka fada na efe before ebido mass you understand ihe na agwa gị bụ mara ka isi ekwu okwu n'ụbọchị amụ dike na mba ka amụrụ ibe
onye na-agwa okwu ba na-enyere ndị ụka ịma na ọ bụ na-enyere ndị ụka na-adị anata mụnwa bụkwa ọbara tụre na-eme ọbara ọra n'ime onye nwe anyị mụnwa abụrụ ọbara tụre na-eme ọbara ọra n'ime Aka Ite ejere m arụsị agwọ ọgwụ ibe nji agwọ ọgwụ bụ Jizọs ejere m arụsị agwọ ọgwụ adịghị m emekwa ihe ije bukọtasị arụsị debesie wee chigha wepụ aka enwe n'ofe before ọgha aka mmadụ. Withdraw all those statements. Withdraw ya nwanna, withdraw ya na dị oche adị ekwuchi ihe ọfụrụ n'elu nkwụ. Withdraw ya o na-ahọrọ ụmụ echie ha ọzọ ahọrọ ndị ọzọ egbuo ha isi ka ịma nke a na ịma ha nke ọzọ. N'ọnwụ abụ dị only ọbara ọra ọbara tụle na-eme ọbara ọra mere da majik ndị India mere pidgin dị ndụ bọọnụ akwụkwọ tii ya na bọks pidgin dị ndụ pụta ọmụ mere ka nwee more than that. And I'm a Catholic. Onye ọbụla na-abịa be m ya jụọ ya na ọbịago be m fụ ihe na-egburu ọbara. Onye ọbụla na-agwọ ọgwụ ahụ anaghị egburu ọbara. Tụọ onye ahụ egwu. I don't deal with blood. I don't need gbuo ọkọ gbuo ebini gbuo ndo. I don't deal with blood. Ihe na-agwakọ bụ be careful. Ikwugo maka J Park. O mechaa gaa ka o siri gaa. Be careful. Achọghọ m ịgaba details. Mana iwetere ndị Katọlik anyị nwa bụ ndị Katọlik ọnụ. Iwetere anyị ọnụ. Agwa gị na ihe na mgbọrọgwụ dị n'ime ọhịa bụ sọgọ ụmụ ya. Ka ịma nke ịma ha nke ọzọ. Ife ile onye nọ na mmụọ. N'ịnọ na arụsị dị iche iche. Agwa gị na-enwere mmụọ na-eri mmụọ. Na-enwere anụ nwaanyị agụ nkwa ọka o buru ụzọ. Enwere mmụọ na-eru mmụọ. Akpọsịara nga ava ha. Ije jụọ ndị gị na ha na-emekọ dịbe na ihe a na-ekwu ọ bụ eziokwu. Ọ bụrụ unless onye ọbụla nwere chirinu na-akụ mgbịrịgba na-eme ma na ọbụgo dibe. O nwekwara ijekwa na-enwere odogwu nọ na onwe ya gbasara ha na nzu na-edo. Mana ikotu akwụrụ ebu ọ gbara gị isi. Wepụ ọnụ n'ebe Fada Joy Nwebe nọ. Ọfịs Fada Joy Nwebe banyere. Nwanne witi dibe gị ahụ ya ha bagwe. I will bet you. Ọfịs Fada Joy Nwebe bara. Chizoba ịba wee ebe aha ama na Jizọs anọghị n'eluigwe. Ọmụba na-enyere ndị ụka. Onye ya ma ihe na mgbọrọgwụ ka dibe na-emere maga. Ịnọ na arụsị ma arụsị onye nọ na. Esi na ịma ihe na ịma nke ama nke ma nke mma. Ose na abụbe ihe afụrụ n'anya. Na kpukwa na sọsọ ihe ma ya bụ omenala n'ala Igbo ihe wetawuru mụnwa ọnụ. Ịma na mgbọrọgwụ na ihe ọbụla dị n'ala Igbo mma kpọrọ gafee n'ala Igbo gbakpọrọ gafee na Yoruba mana ma ha asụ Yoruba. Enweghị ọgwụ niile Yoruba na-agwa ya amaghị amachisele ma chirupi ma dibe nọ n'ime. Ọga respect ya onwe gị. Ọ bụ ọkwa drọ n'ihe ya dị n'ime na-enye mkpọtụ nke ihe dị n'ime adị ekwu okwu. Wepụ ọnụ ebe Fada Joy Nwebe nọ. Wepụ ọnụ ebe ndị Katọlik nọ. N'ọnụ bụ ọgbara ọfọ dibe je were ihe a na-eme na nziso wepụtewe. Ọ bụrụ na unu ejebe emebe vidio na Oke Ite dị bịa ka ebe ihe Oke Ite ka ị nwee ego onwe ihe gbasara ụnụ na Fada Joy Nwebe ọkwa unu bịa kwubezie unu ama na ihe ọbụla butere ego bụ na o nwere ihe so ene. If you conduct your manners the way you practice your tradition, nobody will put eyes for you. Onwe ọgba na ka mgba ekwefuru ihe video si niile ndị dibe na-eme Oke Ite nka. A time shall come when a protest will be launched. We no want Oke Ite. We no want Oke Ite. Unu afọ mmadụ kwa n'okwu ebie na kemgbe. Mana a na-ekwuzi okwu a na-ekwu ya na-adọ ya. Nyekwanụ na ọnwa izizi anyị nọ na ya anyị batara n'ime ya n'afọ 2023 anụnwa na-agwụkwa na ọgwụgwụkwa agwụ. Aka na-esekwa onye ngwukwu na-esi ya ka oyi isi na-aga na-esi ya. Biko tupu ebido gbuwelu mmadụ ihe a tupu isi mmadụ anawa na ya ọ nawagodo anyị nwe amụbe mana tupu isi mmadụ anawa na ya onye nwa ka o si ekwu okwu ya kwube
ọgwụkwa na ọmaghị ekwu imechi ọnụ gị n'ikpe na-akpọ Fada Joy Nwebe mee nke a nụnwa kpọkwanụ ndị anụnwa agwụgo m unu si na unu niile nwechara ndị otu mkpu a na-akọwa na ndị dị loyal to you guys. When you guys finally made peace, come out on social media again and address it na unu eme na peace, eme n'udo, ka ndị otu mkpu unu ghara iburukwa ihe anụnwa n'isi na-asịkwa na ndị a na ndị aka na-ese, ndị a na ndị aka na-adọga gana ṅaṅa unu mmanụ unu edozi unu onye ahụ unu si bupụta onwe unu na ama na mba ụwa sị na onye ame nke a njikwa na-eti onye 25 dị mụọ njikwasị onye anya kwụsị njikwasị onye unu dozie sikwa na ọ na-ahụpụta maka uche mmadụ adịghị ya njọ, uche mmadụ adịkwa ya njọ. ịma na nna ha ekwu ya na-efere n'okwu a na-eji ose etinye ọnụ akọgheli ma ihe nji kwuru okwu ya maka onye na-ajebe ada ama na onye agwa ha anaghị ama ịghọtago. Biko nụ okwu anụnwa ekwu ya ka oyi isi kwuru ya n'isi ka ọ dị na mgbasa ọzọ. Onye emejọ onye agbaghara ọnwụkwa na onye kwesịrị ikwu okwu maka na ama m na ọ pride na arrogance na-eme ndị mmadụ achọghị ime ihe dị mma. Onye imejọ jee yọọ ya mgbaghara n'imejọ ya ka ọ dị na mgbasa ọzọ.